Aba, ndị Olu, ndị Imo State, ndị Igbo. How do we recover these guns? Egbe dị ebe ahụ dị too much. Arụsị dị ebe ahụ dị too much. Ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much. Agwọrọ ịnọrọ ebe ahụ na-anụ isi ọgwụ. Ite ọnụọ ife ọgwụ agwọrọ agwọ. Ife a bụ ụmụ Igbo. Ife a bụ ụmụnne na-egbu nwanne ha. Nke a bụrụ Awụsa Fulani. Afụrụ m ọnwụ m n'anya. Asị m Chineke na gị nwa napụta ọkwa Silas ka ọ napụta Paul and Silas, that you will surely deliver me. Anasị m ego m niile. Msị na onwe ka anyị ga-esi naba buru unu moto kwunu ma moto nna anya. A sọrịnda m moto m, sọrịnda fonu m niile, so ihe m chọrọ iji wepụta bụ isi m. Ndị be anyị kenekwa m unu biko na unu anụgo n'ihe mere Okwuluọra n'ụbọchị nke taata. Onye ha nụnwa na ihe eme mgbe a soro Udo kwuru okwu sị na 99.9 ndị ejidego bụ ndị Igbo anyị. 99.9% of ndị ejide bụ ndị Igbo anyị. Biko n'udo ụmụnne m. Anyị arapụzi anyị egbubezie ndị na-azọ mmadụ ndụ n'ala Igbo anyị. Let us biko n'udo ihe dị anyị ma na ihe dị bad. Mana biko unu jidebezie ndị ahụ na-akasi Igbo obi. Kezi unu chọrọ ka mmadụ mee. Unu jidebezie ndị ahụ na-akasi Igbo obi. Ọnụ mgbele Ozewusi shiel nke ya kwa mgbe a na boys akwụkwọ na-akwadi semtin kwụsị ya n'ụzọ. Ozugbo ha tiri ise fụ n'ụlọ Ozewusi na agbagide gbanyechala egbe n'elu. O were ihe o ji chọla ha. Mana nke bụ unu all these ndị anụnwa na-eme ka anyị Igbo dị mma. Why are you people always going after them? Kịta ọpụtago kwuo nọ ndị Igbo ji n'ụmụ nwanne anyị kezi na ihe ọ dị. Enwere onye nọ na diaspora kịta n'obodo oyibo na ya nụ ihe amele Okwuluọra that would like to come back. O nwere onye n'obodo ọzọ ya abụkwa nye obere save ya nụ ihe amele Okwuluọra ya like ịnata. I said ebe Okwuluọra ebe emele Okwuluọra ihe what of on a common person nọ there. And these things ka anyị na-ekwu Soludo bụ ji na-ekwu mgbe ahụ. Okwuluọra kwuru sị na ọgwụ dị die karịrị ọgwụ agwọla agwọ dị ebe a karịrị ụmụaka nwa na ihe a na-agwọ n'ọgwụ karịrị. This is all this agenda anyị na-etiri mkpu ya sị ha wepụ n'aka n'ihe ọgwụ agwọla agwọ, wepụ n'aka na ndị odisi ndị bịa na-agwọ ọjọọ ọgwụ anụ ụmụazị a jekwulube na ha na ndị ezigbo mmadụ aka na Igbo anyị ka na-achọ ka obodo dị mma. Ọ bụrụ na aka anyị si wee mee biko n'udo ihe mere Okwuluọra bụ ezigbote ihe nwute dịla onye Igbo ọbụla ọsọga na Igbo onye Igbo ya na nwe mere Okwuluọra bụ nnọọ ezigbote ihe nwute, and it's a very shameful thing nọ ndị be anyị mere aka na ọtị. Biko ụmụnne m biko anyị na-ayọzi biko onye ọbụla n'osu n'ozi anọchụ na nke ahụ nwetara onye ọbụla mmantụrụ na-asị o nwere onye ọbụla n'obodo Igbo n'ụlọ ihe a nobody would like to come back or come and invest again. Ihe ndị Fulani eme na anyị ọ bụrụzikwa anyị nwa bụkwa ndị nwụrụ na-emekwa anyị ha. Ndị Okwuluọra si na egbede ebe ahụ karịka. How did these people acquire those rifles? Kedu ihe na-eme? Kedu ebe esi nweta? Kedu ebe esi gbọta anya bụ ọgwụ? Biko unu ya enwela anyị ndidi. Tomorrow anyị nwere some updates ya pụta, but for now I nwere some busy schedules. Some busy schedules and some situations beyond our control, which is for good or is for good, but it's some beyond our control. So we can't allow some things can slip through our fingers. We have to put some things right. And what I so cool that nwela anyị ndidi. Tomorrow I enye some latest updates in Kaijikwa on ground, but for now we'll learn how we make it. Jidegoda aha ka ọ dịkwa local government area. Because take a time and share this video. Maka ife o ji eme onye ihe mee ọkọ bụ ka ọ rapụ ime onye ọzọ. Adim thanks. So m meji ya nwayọ. Ị na-anya ebu m ihe a n'aka. Agwa m unu na enwe m sleeping problem. Ebu m ife a n'aka day before yesterday. Agbasịa m ọgwụ ụla. So ngwa ndị be m that na ị ga-eji Imo State. O nwegbo mbọ ya na-akpọ Chinechere ma ama m onye ọ. Line o ji eme dialysis adịgo deti. And ọ bụ na line a adị deti. Ọ na-ebinye mmadụ infection. Afụgo m daga ifokwe ya. Mwete phone number ya n'internet. Kpọọ ya, mkpọọ ya ọ dị aga. Maka na ọ na village ka ọ nọ. Mfukwa the guy. Onwe one guy bi n'Enugu a na-akpọ Franklin Awuzie. Onye Imo State. Ọ ya nwa na-epost maka na Chinechere m. That boy atabugo onwe ya n'afọ. The only child ka ọ ba na mpi ya nwe last year.
mkpọ ha na phone yesterday nweta ha day before yesterday wee gwa ndị be m na anyị ga-eje na ọkụ 7 o'clock ha mete m n'ụla ka jebe Imo State ọ na-akụ 7 akpọte m n'ụla ụlọ m alahụbeghị for more than 6 months na-atụ m nsị ha na ya ma njezikwa ọ na-akụkwa na anyị nwa be mbịa kọọlụ m aka n'ụzọ si m na ọkwa nsị na anyị na-eji Imo State nsị ha na ya ma njezi anọkata ọ na-akụ 11 ntete si ha na anyị ga-eji Imo State ebe a bụ ebe m si wee na-agba ọgwụ aka m bụ ya n'aka na-eyi n'anya ị ga-afụ ọbara na ya I'm removing it now ị na-anya efi ya ọ yi aka m bụ n'aka wee wepụ m ife a sorry na m na-egosi unu ekwesịghị m igosi unu ya m wee jebe Imo State Franklin wee na-amara ya atụ mana ka m gwa gị nke bụ eziokwu anụgo m maka ụmụaka so much a sị na ụmụaka bụ na a na-agba egbe dị ya na a na-ekidnapụ mmadụ na ha ada na village na onye ọbụla nọ dị ya na-agba egbe but Chinechere ma ọnọdụ da boy ajọka abụ m mmadụ na-achụ aja ana m achụ aja ụtụtụ ehihie abalị ekiere m whatever you think and aja m na-achụ adị m achụ ka Chukwu gọzie m I just want to do the right thing ọ ka m ji achụ aja m na-achụ mwepụ ife a m bụ n'aka ife a bụ ihe mmemme n'aka bụ obere ihe mmemme n'aka mana duto na nwee diabetes ihe ọbụla mmemme n'aka adịghị ekwe ana o mere some people so why mada agba shoe why mada agba ball ife a bụ common ntụtụ adụm n'aka bara ọnya aka ma ngosi gị aka ma na-etinye mgbu duto na sugar m dị high mmelụ arụ adịm prone to amputation enwere ike echi Chukwu ekwena enu na-ebe m aka so back to the story I rute na ụmụaka that was around 3-4 mpụta n'obodo nwere onye nọ n'ọdị obodo dị ka nwe ya na-akpọ ogoro ibu ghost town onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ abụ m onye njọ ịma na ọ bụrụ onye kacha bụrụ onye ezi omume ka Chineke na-emere ebere abụ m onye njọ mana mụ na chi m dị na mma anyị na-ajụ ese na anyị na-eje ebe a na-akpọ ugbene adịka sno iruo one St. Joseph Church ịjụọ ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne Chinechere ngaba ịkpọrọ anyị onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ to as God may have it one man bere akwa gbapụta si a na anyị nwa na ya nwa bụ younger brother mpa Chinechere m na Franklin kpọrọ ya na phone nse ekene dị Chineke akpara anyị baa ụda akwa mbe yesterday bebe mia before unu mana ana m adị emotional na na-eme fundraising nke onye anya mmiri ekwe m onwe bụ na anya mmiri na-apụta gị n'anya mana ọ dị apụta ọ na-afụ gị ụfụ ọ dị ka onye ihe mee too much sometimes ị na-ediri ibe akwa achọrọ m ibe akwa mana anya mmiri dọ m n'anya anya na-afụ m ose ndonate 100,000 naira maka enwere m ego wee na-ayọ unu na-edonate ndonate kwa 100,000 naira ọzọ mkpeche ekpere onye ọbụla watch video go back and watch the video ọ bụ na watchiri ya asị m Jehova ka usunu na nke ndị agha onye ihe ya dị m ezi mma onye na-adịghị agbanwe ọma amasị asị m ya Chineke na anụ ụmụ na anụ ụmụaka na a na-ekidnapụ mmadụ ebe ahụ na ọ dịrọ mma mana eji m okwukwo bịa nsị ya Chineke na ọ bụrụ na eji m ezi obi na ihe nji wee bịa na ụmụaka bụ ka ọ dịrị m mma dịrị ma younger brother bụ Chinechere m mma ma amara onye ọ bụ ụkwụ ha nji wee bịa ụmụaka ka m were kwu ya naghachi Enugu steeti ebechara m ekpere a go and watch the video metụ aka m n'ala emetụ m aka na abụ n'ala aka na abụ bụrụ aja eburu m aka ma a na-asị m emetụ n'aka n'ala maka tetanus emetụ m aka n'ala bie ya n'aja bie ya onwe m na-arụ si Chineke otu o siri masị gị bụ Chineke otu ọ bụla o siri masị gị ya dị onye ahụ. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. I hugged the grandmother. I hugged all of them. I entered my vehicle. Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when I say no cooler than maybe a Fandimo state that I'm trying to bring up a propaganda. They were 10 guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. I'm 10 stop. I'm missing words. Mother Fanana, I was shaking.
I covered my eyes because the irony of it be ifu onye mu onye Igbo. Amado m iru na n'ime moto, driver ma park go. Mmadụ iru na na-eti blood of Jesus. Blood of Jesus. Onye nke ọzọ sị m shut up. Nsi blood of Jesus. Eburu m ozugbo. Somebody bịa n'ime moto ebe m nọ, dọrọ m aka n'ukwu. Dọtuo m n'ime moto. Mkpuchi anya m na-adọrọ m na-eti blood of Jesus. Eti m n'ọkada. Mwere iru m kpudo n'iru onye nke nọ m n'ọkada. Onwe onye nke bụ egbe na-abụ. Onye abụ egbe na-abụ rekwasị n'azụ ọkada m. Eburu m n'ọkada na-eti blood of Jesus. Na-asị ha na onwere ihe mme na m abịakwa ori nọọ aka ka m bịara inye na abịabeghị m ebe a bifo ha biko ha egbuna m egbu ha egbuna m egbu eburu m na moto. Ihe a m na-ekwu tata kedeti taa. Tata bụ 31st July 2025. Jehova kusu niile nke ndị agha onye zọọ m ndụ na 30th of July 2025. Ọ bụ na etinye ma ewepụ ka m rapụ ịfụ the 1st of August. Achọọ m ịfụ the 1st of August. Ma ọ bụ na etinye ma ewepụ. Brothers and sisters, eburu m na ọkada ide phone na moto. My driver, MC Charlie na Obinna, my friend. Eburu m bute ihe unu na anụ kampụ. Kidnappers camp, ebute m na kampụ. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Ana m ayọ ha biko, can you please tie my eyes? Achọọ m ka onye m bụ fụ m ma ọ ka m fụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ifu onye ịma ọ gbagbuo gị. Nsi biko na unu melu m ebere, unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bu egbe. Afọ m eji m anya mfu ọnwụ m. Enwe ndị jicha mma na ọmụ n'akụkụ. Anọzi m na-eche ka ewere mma. Asị m na a ga-eji mma gburie my skull. Ihe na-echezi bụ asịgo m Chineke. Ekpere ahụ mkpe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụ na ọtata bụ July 30 ga-abụ my last day on earth. Nsi Chineke ọkwa ịma na enwe m nne nwere ofu ụkwụ. Ọkwa ụma ha we struggle biko. Nsi Chineke na-edo m my mother anya. Ụmụnne m console ha. Onye ọbụla o si dị to the glory of God. Anụ m ene. Anọ m ona. Anọtụ ona elerizi egbe n'enu. Close range. Anọkata m chebe ọchị n'ime obi m. Asị m Chineke na ọ bụ na ọgị ka m na-akpọ. I want to see myself again in Enugu State. Asị m Chineke na ọ bụ na ọgị nwa ka m na-akpọ. Enwe ndị si m gose egbere m fonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwee security. Mụnwa mechiri anya je gosi ha security dị moto. Si ha biko, unu nwee ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m esi nweta onwe m n'Owerri naba. I surrendered my motor. I surrendered phone m niile. Si ha na password phone m niile. Were phone m niile buru my motor rapụ m. Nna Chineke dị egwu. Unu ọma na onwere onye metụ m aka n'alụ. Ịma na onwere ofu onye. Ka m mepere anya mfụ na half of ndị kidnapụrụ m onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ Okwuluọra ndị Igbo. Na onye a bụ ezigbo mmadụ. Na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local government area of Imo State. Enwere ofu mkpụrụ onye metụ m aka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha were ego niile m nwee. Ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwee. Even ego niile ahụ m nwee eji m obi m niile wee nye gị ya. Ewere m ego m niile nye ha sị ha biko. Buru unu moto m. Unu ewere ego m niile. Buru unu moto m chiri fonu m. Ofu ihe ka m na-ayọ ha. Asị m ha biko. Meelunu m ebere. Ihe niile a bụ ndị Igbo. Please. Ndị a bụrụ ndị Awụsa Fulani. Ịma ndị be anyị na-awori onwe fa. Oge asịkwa m na Fulani adịghị eme ihe n'ala Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti. Ọ bụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo steeti ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti. Ihe m na-eche bụ ka akụọ m ihe.
abịatukwuba anyị na asị na kọmanda ga-abịa asị ka onye bụ onye isi my driver si na ọmụ bụ ọga MC Charlie si na ọmụnwa bụ ọga the other guy si na ọmụnwa bụ ọga akpọrọ m jebe somewhere timu na ọkada you can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'onu nyara egbe n'aka onye nke nọ gị n'azụ nyara egbe ọkada eto ọzọ ihe nọ na-akpọ blood of Jesus have mercy on me ana m ekwu ya n'obi m blood of Jesus have mercy on me blood of Jesus have mercy on me blood of Jesus nsi Chineke na ọ bụ na o nwechi ọzọ mma ya zana m ọ bụ na ịbụ onye Igbo ebe ọ bụla ị nọ nsogbu dị egbe m fụrụ yesterday ndị bụ egbe a bụ ụmụ okorobịa some of them atọ m ha atọ egbe a ndị a ji n'aka ka a ga-esi nata gị ya ebe bụ nwa bụ okwulu ọra ji pụta arrive onye ọzọ ji ọpụtakwa na life ndị a na-agwa gị nwecha akampụ onye ọbụla bụ onye ụmụaka gbuo onwe gị eziokwu ụmụaka bụ ghost town ndị niile bi na ụmụaka agbafusigo there is no way you can ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS and ha nọ there whatever happens they take anọ m there na-ekpe ekpere eburu m bupụ jee weta ego niile dị na akaụntụ m ibi nwoke m bata na Owerri yesterday ihe nji na akaụntụ m bụ 2,000 naira ọ bụrụ na onwe onye chọrọ inyelu mmadụ aka kịta ọ bụrụ na ị na-achọ to help me before ọ kịta ka ị ga-help him because echeki BP m na BP m dị very high ewere ego m niile the truth bụ na ndị a bụ kidnappers ka anyị gwa onwe anyị eziokwu adị m asọ mmadụ anya Chineke sigodi na ọnya bụ my final day so be it one thing must kill a man ndị a kidnap m ụnya bụ ndị Igbo you need to know this ndị Awụsa na-akpa mkpara Igbo mana ndị mere nke a bụ ndị Igbo ndị kidnapụrụ m bụ ndị Igbo ha niile na-asụ Imo steeti and ama m na ha na watch video after ka e were ego ma akpọta m before commander bụ a very young man onye bụ commander ha mara mma these boys na-agwa gị adịrọ ka ndị ara these boys dey fresh these boys are looking good the issue now is ndị ụmụaka ndị Njaba ndị Ọlụ ndị Imo steeti ndị Igbo how do we recover these guns egbe dị ebe ahụ dị too much arụsị dị ebe ahụ dị too much ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much agwọrọ ịnọrọ ebe ahụ na-anụ isi ọgwụ ite ọnụọ ife ọgwụ agwọrọ agwọ ife a bụ ụmụ Igbo ife a bụ ụmụnne na-egbu nwanne ha nke a bụrụ Awụsa Fulani afụrụ m ọnwụ m n'anya asị m Chineke na gị nwa napụta ọkwa Silas ka ọ napụta Paul and Silas that you will surely deliver me anasị m ego m niile m sị na onwe ka anyị ga-esi naba burunu moto kwunu ma moto nna anya asọrịnda m moto m sọrịnda fonu m niile so ihe m chọrọ iji wepụta bụ isi m ị ma na kọmanda nyere ọda the kọmanda nyere ọda si buru moto okwulu ọra binye ya kọmanda sisi kọmanda ji omno ọsụ ya n'Imo steeti ama asị ọ sị m na onwe onye mata ụmụaka nsị ya n'osa enwere ike icheki atọ m kọmanda ahụ atọ mana ihe nwoke bụ n'ukwu egbe gbaa m okirikiri ru 100 ka a ga-esi recover I don't know how to exaggerate no matter how trend dị na military ma whatever ịbanye ụmụaka inwe problem ihe njekwu ya bụ mmadụ kpọọ gị echi gị bịa wede n'ọlụ agakwana mmadụ kpọọ gị bịa wede na Njaba agakwana ebe ọbụla mmadụ kpọọ gị bịa occasion ma burial ma bridal shower ma traditional marriage jụkwa ese ama m na nsogbu dị n'ụmụaka mana achụ ma eji m onwe m chụwa aja ka chi na-echere m wee dị ndụ onye maka m ji wee jee ụmụaka ana m achọ ịna kpee ekpere si Chineke na ọ bụ gị nwa bụ onye kere ụwa nsị na ọ bụ na gị nwa bụ Jesus Christ of Nazareth Jehovah Adonai Jehovah Sikeno gị gosi m ya tata kọmanda onye nke ọzọ buru akpa m paspọtụ m dị there my international passport dị there ọ sị buru ya bunye m mụ na akpa m ele na akpa m
Obona passport me tozuru ezu. Ekporo phone mu. Commander si gboro phone m kponye m ekponye m phone m. Osisi were si bunye m moto m. Eje reverse ya moto m binye m. Commander dinye mmadụ na abụ ha buru ụzọ. Ha buru ụzọ ka m na-eso ha n'azụ. Na enwe tim ọzọ nọ n'iru. Na ọ bụrụ na tim ahụ fọmụ na a ga-open fire. Agbagbuchago m yesterday. Agbagbuchago m yesterday. Commander nyere order. Men ya na-abụ were machine dupu m na express. Na tim ahụ nọ n'iru. Na tim ahụ ada anụ ife. Na anụrụ ana sandu moto m na a ga-open fire. Because ụmụaka bụ ghost town. Enwere onye nọ there. Moto ahụ bịa dị strange to them. Chineke wee si n'ọnụ commander dinye mmadụ na-abụ. E wee soro anyị bukọta anyị bupụta anyị na express. Sa anyị gbazie express a direct. Na anyị gbakọta express a direct na anyị ga-apụta Owerri. Moto adịghị na fuel mejide m shishi. Ego niile m nwee gwụrụ agwụ. Eji akpọrọ m jee na POS. POS a na-atụrụ egwu na-analụ m transfer. Ife a na-agwa gị bụ business na ụmụaka. POS nọdụ ya bụ POS bụ ejide mmadụ. Enwere nke na-asị m be careful while making this video. Ọnụ nwa bụ na na-adịghị mma. Ọ bụrụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe, ka onye ọzọ were ya mụrụ ihe, Chineke gbaa m ọkụ. Ndị a kidnapụrụ m n'ụmụaka. Onwere onye nke metụ ụmụaka. Half of them ma onye mbụ. Anasị m okwulu ọra, God bless you. Onwe onye nke sị m na m emeghị ihe ọma too much. Ndị ọ bụrụ na ihe ọjọọ mee m n'ụmụaka na ana Igbo ga-abụ Imo steeti ọnụ. Edupụta m na main road. Anyị nyara moto mana ejikịta ya pụta Owerri. Nsekpuru ala chinyere Chineke aka enu. Si ya na enide nnupụrụ ya isi ya nwa bụ Chineke. Mkpọ ya ọzọ ya zana m oku. Funny enough, I no kidnap mmadụ afọ na main road. Enwe ndị nọ na shop ha na-evidio ihe na-eme. Igbu mmadụ na ikidnap mmadụ na ụmụaka. Ọ si normal thing. Onwe esi m end the live session, mara end ya. Igbu mmadụ na Njaba local government area of Imo State dizika. Ọ dị ka normal thing. Ọ dị ka ebe a na Enugu now. Ime mmadụ attack, ndị mmadụ ga-agbapụta ka ihe ome. Mana anọ n'Imo steeti na ụmụaka mmadụ ma afọ na ana buru m tii na ọkada. Onye ọbụla nọ na-evidio, onye ọbụla na ọkụ nwere ifeme. Mma na agwọ nọ n'akịrịka. Ọ bụ na ifeme emume aka ọlụ gị ya, ọ kwasị na onye mere mmadụ ka eji amụrụ ife. Ọ bụ na m abịa aka ọlụ gị ihe mee na ụmụaka na Njaba local government area of Imo steeti echi jee. Ife a mesịrị ruo n'ụtụtụ a. Pay attention to this part. Onye ji akaụntụ ya wee tụọ ego a bụ Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinecherem. Mpa Chinecherem nwụrụ na 14th May 2024, which is 12 months ago. 14 months ago. Younger brother ya bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap mkpụrụ that man n'ụtụtụ a. Emesim the fundraising. Singapiko, first thing tomorrow morning. Either na ha were Sienna or na ha book flight jeba Abuja. Chinecherem na anwụzi anwụ. Chinecherem na anwụzi anwụ. Enemi anya. Ineda boy anya ndụ adịzi ya n'anya. Ayogo mo ya so much that na I can detect level of condition onye na ayo ya no. Chinecherem na anwụzi anwụ. Chinecherem bụ ofu nwa nwoke, Chinecherem bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na aya. Ọ bụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ n'ihe that boy na aya. Aya go m ọya, and ana m enete ndị ọya. Therefore, I'm not a health worker. Therefore, but I want little things in ma. And when you want to na mfia, I can predict or detect the level or how severe the thing there. Emmanuel Unetutua, these boys see kidnap promo. Jeme dama anu Diego amere fundraising arrest. Ama muna ma. Poli oga bop tam na main road na that place. Anyara moto 1 minute full police checkpoint. Anyara moto 1 minute full military checkpoint.
Police not there. Army not there. Mbambanaba. I don't know why. I want you to know this fact. Police in on the road. Checkpoints. Na narande mmadego. Ndami not there. Ndami not like 2 minutes away from every yedi na no neme. Eluono tutwa Mr. Ikechukwu Obinna Charles. Onya turego ni na account ya. This man buri ano tutwa. On went on the internet as some go sing evidence. Na kidnap no maka. And me go sing evidence. Me weten phone video bendi kidnap omo. Ikechukwu Obinna Charles bụ onye ụmụaka. Onye nwa ka eme fundraising na account ya. Onye ọbụla bụ onye ụmụaka mana family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if I'm yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emecha mbebe ebere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ekpere. Nsi ya Chineke ya chebe m. Afọ m ọnwụ m yesterday. Nna. Ọ na-eme nkwukọta na ọ dị nke ọma dị ekwute. Ka isi wee rute ebe anyị nọ tata. Ụmụaka Imo State. Hi, Jesus Christ. You can imagine ona kita egbe mmadụ 5 to dome egbe n'isi. Mmadụ were mma oge. Mmadụ were obejiri amami unu na akpị ya. Mmadụ were obejiri nọrọ m n'azụ sị m nọrọ ona. Na-eteretenu m na any mistake ogbuo m mmadụ etiti isi. Ka ife mme afọ m nwa ogbenye. Nwanne ya nwụrụ anwụ na ya kidney failure nọ na village. Mma nnukwu ya bekatara akwa ụnya anya mmiri che ịgbagbu m. Ka nnabazie Enugu ụmụ okorobịa ibe m jide m. Dobe m na ana nkịtị ka m nọ. Adị mmiri na-ezo. Before you ete eburu mbuba n'ime ọfịa. From ibuba m n'ime ọfịa eburu mbuje na camp. Ana agwa m na camp ka nkụ. How do we ndị ụmụaka unu na village? Mmadụ si m gosi evidence. Evidence m na-agwa gị na abụ na onye ahụ atụrụ ego na akaụntụ ya. The same people kidnap kwara ya n'ụtụtụ a. Mr. Ikechukwu Obinna Charles. Ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday. First Bank Ikechukwu Obinna Charles. Ihe njekwu ya bụ ọ bụ na ịbụ onye I don't think na enwere igwe na ụmụaka. I don't think na enwere elders. Boys bu egbe adominate go. Ndị na-achị na ụmụaka bụ ndị bu egbe. Onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme. Atụgoro unu atụgo Chinechere m ego. Ego unu tụrụ da boy erika. Onye ma ndị anụnwa na-akpa mbamba na ụmụaka ya ọha biko. Ka arapụ family Chinechere m. Ka akpọrọ Chinechere m jebe Zenith Medical and Kidney Center na Abuja. Ọ ga-abụkwa arụ. Ọ ga-abụkwa kọs. Na atụchara ego niile a. Duto katakata. Duto gbagharịa. Chinechere m nwụọ n'ụmụaka. Ọkụ ya bụ na amụọ nwa n'obodo nwụọ. Ọkụ ya bụ na arụ na-eme n'obodo. Ọkụ ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị. Onwe ya na-akpọ nsọ anị. Anyị na-egbukwe mmadụ. Esekpu m ana. Besa anya mmiri na ana. Kpọkuo Chineke. Si ya zaa ya ekpere. Ama m na-eme release God one ka na release beri ya. Agba m family ya n'ụtụtụ. Asị na ndị ahụ kidnap mụ bịa kpọrọ dama na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ. Afia bụ Ikechukwu Obinna Charles. Ọ bụ na m akpọtara ya, go to that video ji tụ ego yesterday. Onye ahụ atụrụ ego na akaụntụ ya akpọrọ ya in the morning. All the family gwa m na abịa kpọrọ ya. Ama m na onwe ya emeri ya. Ama m na arapụghị ya. Ama m na akpọrọgo Chinechere m pụọ. Ama m na ọka nọ na village. Ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu. Ihe eji wee tụọ ego a bụ ka Chinechere m dị ndụ. Onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba. Atụsi ego niile atụ. Ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy.
Akwụnụ fụrụ ụdị akwa nwa be yesterday. Oh, chicken said. Akwụnụ na afọ. Ihe ji this boy kịta bụ ndị bụ egbe. Anya mmiri ju m anya. I don't know. Ana m process ya kemgbe taa. Ma m ihe m ga-eme. I'm totally heartbroken. Uncle ihe fu sekpara ka ndị aja eje buru n'ụtụtụ a. Asị na kidnap mmadụ na ụmụaka na ọ dị ka normal thing. For me, ọ dịrọ normal. Ebe m bi na ebe m si pụta ọ dịrọ n'ahụ. Ke assurance or guarantee m ga-enwe kịta na ego ahụ ka dị intact. Ịbịa na ụmụaka niile POS ebe niile. Ke ihe ji POS eme kidnap mmadụ. Abịa were onye abịa mere ni POS transfer. Mụnwa na onwe m POS ka eji were ego m niile. Mana arapụrụ m ya Chukwu. Nke m ama ndị bụ nke atụ ka e wee treatie mmadụ. E were ego m niile na POS. Nwekwe m POS a kịta. Nwekwe information onye nsendire ego ajenye police echi. But I won't do that. Asịgo m Chineke ya bụrụ aja nchụ. Mana nke m ama m wee bụ ịnụ akụkọ ọjọọ n'isi Chinechere m. Ama m na ndị na-achị Imo steeti na-enene. Ama m na ndị ọnụ na-eru n'okwu na anụ Igbo na-enene. Ama m na ndị Njaba local government na-enene. Ma ndị Olu zone onye ọbụla na-enene. Ma ndị Owerri zone onye ọbụla na-enene. Arụ na-eme na ụmụaka. Enwe nwa dị 24 years. 300 level electrical engineering. Yabatek. Nwa nọ n'ịntanetị na-ebe akwa. Nwa nọ n'ịntanetị na-ebe akwa. Nwa enwe nna. Ụnọ ha bi dị ọma dị ka ọmụsụ ụnọ ata ka ha bi. Mwe je segbula na ụmụ Igbo tụọrụ ha ego. Unknown gọọmenti ndị ụmụaka jide m. Tọmenti chamụ narụ m ego m niile. Rapụ m nnaba. Eruo n'ụtụtụ a ha jegburu onye ahụ atụrụ ego na akaụntụ ya. Ka ezi ka Chinechere m ga-esi je ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ si na Chinechere m need at least 70 million. Nsi ndị a na ọbụgodi 30 million or 40 ka atụta yesterday. Ha deposit eri ya ndị ụlọ ọgwụ ka ebuba this boy. Onye a bụ ofu nwoke, onye a bụ ofu nwaanyị, o nwere ikwu, o nwere ibe. Ndị o nwere enwe afọrọ ụzọ. Ọkwa arụ ka ọ bụ. Abịa n'ịntanetị echi si na Chinechere m anwụgo. Ọkwa arụ, ọkwa nsani, ọkwa abomination. Ọkwa ya bụ obodo na-amụ nwa na-anwụ. This boy nwere strong spirit. Ana m agwa people, ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketi ya nso to Chineke. Chineke nwere ike ịnọ onye na-aṅụ mmanya dịka m, onye na-achụ nwaanyị dịka m, were m na-eje ozi. Chinechere m nwụọ, ndị ụmụaka ga-ata afụfụ. Ozu ga na-anwụ. Ọmụọ bụ Okwuluọra na-ekwu ya. Ebe Chineke zọọ m ụnyaa, ọ Chineke gbọọ m. Ọ bụ na m kpọrọ onwe m, ọ bụ na m na-eche sikrat, a ga-agbagbu m ụnyaa. Ndị ọgwụ egbe ụnyaa ji igbo n'aka jide kaikai na-aṅụ. You can imagine mmadụ iji igbo jide kaikai buru AK-47 loaded. Ka ihe ọma mme. Ọ bụ na Chinechere m nwụọ maka na unu ji egbe aghara asị the family ma na unu were ego atụrụ ya. Mma agha Chineke ama mpụnata n'obodo ahụ. Obodo ụmụaka achọka. Arụ media for years. Onye ọbụla gba nkịtị. Account to the internet or First Bank. Let me find the account number. Let me find the account number from yesterday. Can you na post from yesterday for the account number? Can board the account number? Police na take record. Can I take you? I'm na police na watch video. If they are taking record, can I take you record? Account number about 319-703. First Bank. Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ onye ha kpọrọ n'ụtụtụ a. Ha bịa na bịa were egbe kpụrụ ya. Ikechukwu Charles Obinna. First Bank. 319-2700-703. God bless everybody.